America bisi mmili egweji anyị ejebenu anyị ejebe onye ọma ejebe ebe ka onye ọma na-eje n'ụwa America ka na-eje n'ọbisi mmiri isi mmiri adatata n'ụwa onye ọma ejebe onye ọma ebule egwu na-eje ka nje kene ndị nwe obodo na ba maka ndị ọma bi n'America ekene onye chili nyazelunu onye ọma ejebe onye ọma ebule egwu na-eje mụmụ onye ọma tochukwu nnụnụ chukwu bi n'ọzara mụ na-ekwu onye ndị bozi na-agwa okwu ewe ahụ oje mba na-enwe ilonu America ka nnabata n'ọbisi mmiri ndị ọma bi n'obodo America ọ bụ nuka njekwube njaba onye ọma ejebe onye ọma ebule egwu na-eje ebe ka ndị ọma ji ebili ndị ọma bi n'obodo ekele onye chili nyeze elu n'ụwa ofu obi ka faji aga ọnụ n'ụwa America nwere ife dị mma ụmụ ọma bi n'America anyị nwere ụmụ ada dị mma anyị nwere ikolo dị mma n'America anyị nwere ndị ezinne anyị nwere ndị ezinna ana-eshi ana-eli n'otu aka ọ dị America bisi mmiri egweji asị na nwata kwọcha ka osele ọgaranya dị nnụnụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani Amagunze bụ obodo m Amagunze dị na Nkanu dị n'Enugu onye chebele ije ya luo ụlọ n'obodo onye bụ obodo ya maka na alụsị anụ na mma anyị ebulunata n'obi anyị ma obi anyị bụ obodo anyị dị n'iche n'iche o nwere uche ya ghọta ibe na-ekwu maka na egwu a na-abịa n'inu esi mụ na uche si wee bido ije mụ na-eje n'ụwa ndị ọma abalị ụba fabi na Philadelphia fabi na Florida na America ụfọdụ bi na California fabi na Boston Atlanta Georgia ekene Washington DC n'ọfụ North Carolina ndị Chicago ekene
Texas nọkwazịa Los Angeles bilinu Arlington mmadụ nọfụ New York City ekene ebe nne gbọrọfụ na-enwe n'iwe na mmadụ kalịla akali ebe onye nọ nya lechaba n'unu nọ n'isi mmiri anyị lụsịanụ n'ama o jebeli ije nyaluo ụnọ obodo onye bụ obodo ya onye tọna n'ụzọ ije ụmụnne mere mụ bụ onye ọma totukwuo ndị ọma nọ n'Amerika ekene onye jeli ije nyaluo ụnọ amali votu na-emenụ ka nje kene ndị ejibilinu n'Amerika Honorable Uche Bonilife Ndo akwụkwọ nsọ ndị Mbaise the servant leader elili ejikede ego na New Jersey President Imo State Association New Jersey CEO Greenlight Consulting LLC Political image maker and image destroyer Aneshi Aneli Manono dindo ganeli ako Obasie Dr. Victor Koligwe Onyoma Bili CEO Civic Entertainment Civic Gossip TV and IC Magazine Onyoma si ọnụ Imo Local Government wepụtara n'Imo State Oya Balinu Onyoma ebule egwureje Duke of New Jersey USA Odogwu Nwanike Enugu State Kanje sutenu nwanne m ịma n'obi n'Amerika onye Duke si mụ keneyi nwanne mmadụ abụrụ ya Odogwu Ifeanyi Mba ezi nwa Maguzo obodo eze Ifeanyi Mba ezi nwa si Maguzo na Nkanu East Local Government Enugu State ezi nwanne m obuzulu n'ezianụ na ezigbo nwaanyị eji eme ọnụ Lọlọ ụlọakụ Edith Ọfọdịlị nwaanyị ọma na ibi na Portland, Oregon ọrụ onye isi keneli Ella Obianuju Ọfọdịlị awọ mama kwunu si butazianụ ndị ọma na New Jersey America onye ọma ekene onye ọma ebule egwureje ndị ọma bi n'obodo anyị ndị ọma bi n'Amerika ọjọfele na ige Reverend Fada Nnemeka ezi nwa Amobi bilinu Fada na New Jersey onye ọma na isi Itoboma Local Government Imo State Member Prestige Circle USA Fada ije mọnụ anyị lụsịanụ n'ama anyị eburu nata na be anyị
onye jebeli jolu nọ n'amaka Darlington Nkucha Bataziano CEO Asu Rock African Restaurant East Orange, New Jersey aka Washington DC Odogwu na-eli ego Kanata Biskiti Member Aniodo Social Club America Odogwu si Abia State Ụmụahịa Ọkụ Orokoro Village Oya dịle na mmanụ Anesi Anafotu Anelio Anaju DJ Good Noise biko biafumanya Nnemeke Mele Onowu worldwide yo Onowu worldwide yo The best DJ in America Agadagbo yelu ụzọ na Achịna na Anambra State onye ọma gaba n'iruru ibi mele onye ọma tochukwu na chukwu ya akwụghị ụgwọ otu a ka ọ dị obodo kiri osisi na amị ego osisi ọma na amị ego osisi ọma osisi ọma entertainment na nya bụ Innocent Ike too much money man ivi ike ji mere onye ọma tochukwu ọ ga-akọ na inu na afa ihe dị m mmanụ a na-eji ya n'afọ otu a na-eli ya n'anyụ ndị be anyị mmadụ anọkwa na ya anyị lụsianụ na mma o anyị lụsianụ na mma Injinia Victor Ibeke Belechukwu Million Wilo Nugbo Honorable Commissioner in the City of Origin Diaspora Commissioner New Jersey Kenelu Mwezigbo Oliakwu Dr. Chinwendu Martina Ibeka Oduko nọmba 1 ọma Oya Balunu anyị bi n'Amerika bụ isi mmiri egweji Darlington enye nwa onye ọma na New Jersey n'Amerika oji scholarship mogo mekeneyi awo mama kosibia Ivo Melerika scholarship mogo otibe onye ọma na Amerika scholarship mogo ezi oyimo onye ọma na New Jersey oya balino ugbo mebuni ewejebe ebe ka na-ejezinu mmadụ si mụ jebenu Danko worldwide nya si mụ jebe Toronto Canada ka nabatanu anacho mmadụ achọ na mmadụ bụba ezi oyi Desmond Ugoji onye ọma si ụmụ nwoke na awọ mma Imo steeti welezianụ Desmond Ugoji na Toronto Canada ka obi ebi ndị ọma na Amerika anyị ekenezianụ Mr. Vincent Ugwummadụ nwa eji aga mba 1 na ụmụ ezem otulu nwoke gbalụ mbọ ka mmadụ 10 na Amerika anyị ji ya galanụ nye n'odozi akụ ya nwanyị ọma Honorable Angela Anwụlike Ugwummadụ ọma obi dị nwanyị ọma
ndị ọma na New Jersey. Mr. Chima Amakili LSK na Malaysia. Nyana odozi akụ ya bụ Onyinyechi Ugwu mmadụ Amakili V Black na New Jersey. Na nyasisi kenelia Superboy ya Ugonna. Ndị ọma si Amuri Omanse n'Isu Local Government. Blessed Sonny, Blessed money, blessed money, blessed Sonny, Omogo ya blessed money, Obutore kebebia blessed Sonny, Sonny baby no mekene yo. Mr. Sonny Ibe Eza na-elie gị one nwangule. Nyana odozi agwa bụ Mrs. Uchenna Ibe. Blessed honey Oya balunu Nena ke kpuchi ọnwa Honorable Francis Emeka Atubi aka Ake kpuchi ọnwa worldwide, Founding President Prestige Circle USA. Odogwu bọọlụ mgbọrọgwụ na mangwepụ nwewepu. Current President Equano Development Association New Jersey. Ezigbo lọrụ ya bụ Lady Ukeria Ugomma Atubi. Akụ ugo di ya Osodieme. Ndị ọma na unu si Abia Steeti wedezianụ. Oya balunu Aboy Point onye ọma. Aboy Point Rich na Angola and USA. Point Rich Investment Odogwu si Enugu Steeti na Agbo Ogugu webianụ. Patron Apple Brothers Friends Club Angola. Member G10 South Africa. Founder Top Star Club na Angola. Mmallozo n'ezi nwanne m Dollars Bontus na Connecticut, America. Ndị eji eme ọnụ. Cyril Anayochukwu ezi nwa Ngubilinu. Don Caesar Nosobilinu. CEO Caesar Auto na New Jersey gọna jebilinu. Udeji eke ego na Nsude Udi Local Government Enugu State. Patron 042 Club of Nigeria PH. Ọhamadike one of Ogbo onye ọma biko bịafụmanya. Kesile Melonye Double Chief na New Jersey. Ugili mba n'okisi bịa. Ogon ya one of AB. Oya baluno Sonny Mmadụ Odogwu onye ọma n'ịdị mma. Sonny Mmadụ Egwueme 1 na New Jersey. Ka isi eme ka isi ekwu. Member Prestige Circle USA. Nyana ezigbo odozi akụ ya nwanyị ọma Mrs. Nkechi Mmadụ nwanyị ọma. Ndị ọma si Ngọbala n'Imo Steeti wedezianụ. New Jersey gụna jebilizienu. Onye ọma ejebe onye ọma ebula egwu na-eje. Ide na America Odogwu n'isobili. Honorable Belofo Ide one n'Isiokpo. Ide na New Jersey, Ide n'Idato. Ide one n'Isiokpo, Ide Isiokpo United Brothers Club. Ide na Prestige. Ide one n'Isiokpo, Ide na New Jersey America. Odogwu onye nwe ya.
Honorable Ebelofo Ide 1 n'Isiokpo Ide na Ide atọ Ide n'Isiokpo United Brothers Club Ibi Ide Prestige Circle USA Ide na New Jersey CEO E-Claims International Incorporated Yana ezigbo dozi akụ ya Lolo nwanne ka ọfọ Diamond Lady nwanyị ọma Lolo nwanne ka ọfọ Diamond Lady Lolo Ide nwanyị ọma obi dị ya ọmụma Sancha Ifunu ga-eji mele onye ọma Tochukwu ọ ga-akọ n'unu onye ọma ekene onye ọma ejebe onye ọma ebule eje Ojimote mọkọ one of Igboland abata onye Atọ Christopher Udo Ugochukwu Mkpa abịago Gọvanọ na Mkpọ n'ịdị mma MD Atọ Garden Hotel Ụzọchukwu Meye na Mkpọ Ojimote Mogo Ọgaranya obi dị ọcha Odogwa ije mọnụ na New Jersey, America Ọya abalị ilo Innocent Obiora bịa Ọzọdigbo Odogwu Innocent Obiora Ọzọdigbo Omerọra 1 na New Jersey onye ọma dị mma na ikene onye ọma Mr. O n'ịdị mma Mr. O n'Enugu Agidi onye bụ ilo ụlọ ndị eji mọnụ na New Jersey ịnọgwu ya onye ka o zuru n'enu ụwa onye ka o zuru n'enu ụwa ojebebe dibịa ịgba afa n'ụwa Peter onye ka o zuru mekene yo ya Peter onye ka o zuru Okwute na New Jersey ọnwa n'ukwulu anyị ji ya gala na New Jersey, America Ejima Maliza abatazianụ Omemma na New Jersey Akụlu nọ n'ụkpọ onye ọma ejebe onye ọma ebule egwu na-eje ndị ọma bi na America ndị ọma bi na New Jersey, America Banwele ife niile anyị nwere ụmụ dị mma anyị nwere ikolo dị mma na America onye ọma Tochukwu na-ekwu ọ dị ofele na ihe Ojuga na wala eze bịa fụmanya Dr. Princess Elizabeth Ojuga aka na gwarịa na America Ozigbo ndụ na America Kpọlụmịa Dr. Princess Ojuga nwanyị Dr. Princess Ojuga nwanyị ọma Osiri ọra Dr. Princess Ojuga nwanyị ọma Ọdụkọ na mba Dr. Princess eze nwanyị ọma Lekki Kitchen Dr. Princess New Jersey nwanyị ọma Dr. Princess New Jersey nwanyị ọma ebe anyị na-eli na-alacha aka na New Jersey, America Ọnya bụ CEO Hollywood Blue Ribbon with Lekki Kitchen Ozigbo ndụ na America onye ọmụmụ Igbo ji eme ọnụ na New Jersey nwanyị ọma Chukwu nyere akala ka eji eme biznes onye ọma Tochukwu ekene yinu anyị ekenezianụ Val
Frankas Mofaya Amadi, CEO We for We TV, CEO Val Media Entertainment, Super Music and Film Producer. Ezi nwafọ Nekedo were bi na New York. Ndị eji mala ejije Oya Balunu. His Royal Highness abata igwe nke m. His Royal Highness igwe nke m ọnụmara. Dike dị ọha mma. Onye ọmasị Obagwa Autonomous Community, Uguta Local Government, Imo State. Igwe and Founding President General Odimma Niodo Social Club. President Chemistry Entertainment. CEO Prime State Real Estate Incorporated, New York City. Oya bali igwe n'edi anyị mmanụ. Afam Michael Bilinu. Odenigwe n'edi mma nwonye amokwe n'Enugu. Afam Michael Odenigwe. Ezi nwasi amokwe Udi Enugu State wedezana. AKA Don Gaga Majority Leader na New Jersey. Oya bali ezi nwanne. Onye nkwu na Dubai bịa fumanya odogwu. Injinia Ewuoma Tony Okpukparoro. Onye nkwu na Dubai. Abu Dhabi Oil Money. Nyane dozi akwa bụ Lolo Favour Adugo Okpukparoro ni anyanwụ. Ndị ọma si Isoko na Delta State n'Ebeziano. Ọ bụ Vasisi Keneli Ogo Chief and Lolo Demion anyanwụ. Ndị ọma si Mbaise Imo State n'Ebeziano. Oya balunu. Emeka Nwụgbana Bili onye ọmade n'ịdị mma. Ndị ọma na America erikanu. Anacho mmadụ na mmadụ n'ofu. Egwu ka ịnanụ. Nkwa amana. Onye omeje bụ onye omefule ekwuneje. Ndị ọma bi na America. Ndị ọma dị n'obodo anyị. Onye chili nyeze elu n'ụwa. Ofobi ka vajaga ọnụma. Anyị nwere ụmụ dị mma, anyị nwere ikolo dị mma, anyị nwere ife niile. Dr. Goliath Nsonwu Akụba Wani Sobili isi afọ ụgbọgụ. Onye nwere unu nwere ife niile. Lady D dị mma.